Igbo ndị mana ege m ntị ekenekwa m unu. Afọ m n'unu nene onwe ebele vidiyo nchọkwu nene. So biko wetu obi ana kirie nya bụ vidiyo. Ọ bụghị nenecha ya enwe ihe m chọrọ ka ịmụta ndị onwe ụdị mindset nchọrọ ka inwe onye ọbụla bụ onye Igbo ka enwe ihe nchọrọ ka ịmụta na da vidiyo. Just school eda na nekene no vidiyo anọ. Ụmụnne m ebe ahụ mkpọ junction ịghọtago a na-agbafe a na-aga Enugu na so ngwepụta fụ ihe na-eme maka ọnwụ ndị Igbo kịta na-anọrọ roundabout a ihe ahụ ndị Hausa ebe a kpụrụ Ojukwu ka ha si anọ ndị a na-akọwa na ha na-abasi n'ime ebe anyụ nsị anyụ mamịrị udo ga-achị na-agbafe ebe aka odo na-agbafe ebe nwere ihe eme ha na-agbafe ebe a steady. Nobody has asked them not to stop staying around them maka ọnwụ ndị Igbo na-anọ na roundabout a achụgo ha kemgbe mana ọ na-eso every blessed day. This is Mkpọ Junction. See, what are you people doing around this roundabout? What are you people doing here? Speak louder. Speak louder. Are you not hearing English? What are you doing in this roundabout? We have heard that you people are urinating inside here. And you don't hear what they talk. You people they shit here. They see as you people they pollute here. When I don't get respect, you know here, this is a Ojukwu statue. See, I don't want to see any of you around here. Do you hear what I said? Any day I see any of you around here, I will deal with you people. Do you hear what I'm saying? I don't want to, you see here, all this roundabout, you have to vacate. We don't want to see you people here. Go and look for job. If it is pure water, go and start selling pure water. You don't hear what they talk? Go and start selling pure water. Go and start selling kuli and the akara, flying akara as the wife of the president says. We don't want you people to be staying in this roundabout. Or start living now. Start living. I say you should stand up. Come on, leave. Come on, start going. I don't want to see all of you here. Any day I see you people here, I'll deal with you. Nonsense. Come and take your slippers and get away. If I see you here next day, I will take you to police station. Do you hear what I said? Any day I see any of you here, I will take you to police station. Do you hear me? I will take your slippers and go. Every day they will be entering here shooting. If it is an Igbo man, and then that code because give you a man a whole Ojukwu statue can down at their camp every day. I'm on a plan. What I am on a plan for every blessed day. I bet you now or roundabout to be a camper. Now lie ever, now tap the glory. Up there, this is your Ojukwu statue. So I actually want to actually for any day for ever I will deal with them, we'll take them to police station until I call your name. See, about you the year child they talk. Tell madam, any day where I see you not here, anything when I see you not take. You hear what I talk? I don't want to see any of you staying in this roundabout. Go and stay kuli, go and fry akara. You dey hear? Igbo people know they do this rubbish because as it stands now, we don't know who be Boko Haram. I don't know whether you be Boko Haram or bandit. You see this roundabout. We don't want to see any of you standing there again. Are you hearing me? I start going. Any day where I see you here, I will deal with you people. I move. Nonsense. Yes, afọ m nene na-esigonya bụ da vidiyo ekenekwa m na ebe nọ nene m asị m ihe ọma emere onye ọbụla bụ onye Igbo. Kịta ụfọdụ ya pụtasị this young man I like ihe o mee na ndị anụnwa bịa na ha kwesịrị na onye ọbụla. Now that young man was the only person, number one, the mindset of Guinea taking action. He was the only person JD making take action. We're saying that na nyabi here ama mmezikwa n'ọzọ. In that place roundabout, Ojukwu roundabout for that matter. Ojukwu roundabout okaburu no onye Igbo. Onye Igbo kwesịrị ịma the significance of that place, the significance of Ojukwu in Igbo land, in Nigeria. I'm upon I say Biafra icho. Man, I need the simplest things I kwesịrị to show these people that we value what we value. Nankai bunke hankai. Ordinary mocks hebe ha na-eti mkpu ekpele enwero ka mmiri yesi na amagi ka mmiri yesi na amagi efu onye nọ n'akụkụ mocks ha despite no nwere zinc ebe mmiri ya nọ ka iwe cheta na mmiri ama na gị yara afọ onye nọ die
si na ọ na-eche mmiri ka ọ zere mmiri ịma mmekata funati ya. That young man out of mmadụ niile gago ma ndị nọ na roundabout ma ndị moto ma ndị ọkada ma ndị keke ma ndị na-azụ ahịa ma ndị na-apụ apụ enwere onye gbọrọ ndị Hausa anọ ebe ahụ kacha si n'ebe ahụ pụọ. And we so much celebrate this young man ebe ọbụla ọ nọ Chukwu gozie ya. Ebe ọbụla ọ nọ Chukwu gozie ya. Si ya bụrụ na ndị be anyị niile mmadụ na prevention is better than cure. O socha n'ihe me nji eti mkpu mgbe mpụta na-asị chụba na ndị a ebe a ha na-ọkụpa ya na n'Enugu steeti chụba na ha. Ọ bụrụ na agba ndị anụnwa nkịtị ha ewele ebe ahụ mere ebe mgbakọ ha. Ọ na-aha dị ịtọ echi kịta ha dị 20 nwanne echi ha dị 50 ịpụtazia na roundabout ha na-enugharị by then by time ha gbagote na-elute like 20 ibido fụwa ndị na-ele akị Hausa ibido fụwa ndị na-ele sugarcane ibido fụwa ndị na-anọ ebe ahụ ibido n'ọwa ebe a saba ụkwụ ekpele ọzọ kịta ofu onye tọ ha na ute na da roundabout face ye n'otu tie mkpu ekpele ekpele ha dị ha na-ebu ọbụla ịtọ onwekwa emekata aka unu chụọ ha ebe ahụ ọzọ. Onweghị emekata asịrị na-achụ ha ebe ahụ ọzọ. So this mindset is the mindset of every Igbo person niile enwe ya. Do not give them breathing space. Enye na ha ohere na inye ha ohere na ndị a ewere ọnọdụ. O so n'ihe mee mpụta na-eti mkpu bikonu do ebe ọbụla ha nọ gosi ha ebe ha ya nọ chụpụ ha ebe ha na-kwesịrị ịnọ. Even Chukwu kere ụwa kechara ụwa mee gịnị si mmiri gbakọnata ebe a na ebe iyi anọ ma ebe iyi ha nọ mmiri hue jewe osi anyanwụ pụtaba na efifie ọnwa nwere abalị eke ya eke ozuo onye ọbụla arụ. Mana nke a these people are living without order na-enugharị ka igwe atụrụ ka efi na-enugharị ka nama. Ọ bụrụ ihe value ka ha value ịpụta ifosa ka ha na-akpọrọ ụmụ nwaanyị anyị arụ na ya nke anụnwa kafere ha bụrụ ụmụ nwaanyị na ọkada ha na-atụ ha jonjoloko mana you will never see them disrespect their women the way ha say disrespect nke anyị. So nwanne anyị nwoke mere ha anyị niile bụ ndị Igbo kwụ gị n'azụ. Ọ ya bịa ka eme ya ka e wee mere ihe ejuzi ya ka ezi ndị Igbo ndị ọzọ kwesịrị ịchụ ndị a n'ebe ahụ ha nọ. Ihe niile abụrụ gọọmenti ihe niile abụghị polisi enwere ihe ya afụ mmadụ na-eme ebe na-ziri ezi isi ya nwanna si ebe ahụ pụọ. Amụrụ m na na-atụ ndị be anyị na ọ bụrụ na ndị be anyị na-aka atụ ndị mba ụjọ karịa ndị be anyị. Ọ bụrụ na onye Igbo ndị Igbo anyị mmadụ na-abụ ma ịtọ pụta nọla ebe ahụ kịta wee sị oke ka ha nọlụke n'ebe a ghara nji ngwa ahịa ọrụ n'ihe ife onye polisi abịa kpọrọ gị sị gị ịnọ na roundabout ị kwesịrị ịnọ ebe a onwe ike ọ bụrụ na moto gị mebinata ka ị slow down kwapụ ya n'akụkụ asị gị na roundabout polisi amakpue operation nke a amakpue udo ga-achị ya bịa ebube agụ abịa man ụgbọ abịa data civil defense abịa n'isi ofu onye Igbo. Mana na ya ka this young man single-handedly ejuzi onwe gị anyị na-ekwu okwu Biafra nwa anyị na-ekwu Biafra anyị chọrọ Biafra. What step are you taking? Onye take a step na-akpọ ya iyi onye take a step akpọ ya iyi. Gwakena ndị Hausa ha dị otu ahụ ndị Hausa ha nọ na ha ya nọnwụ na Kofa Adobayaro Kano like that. Ha ya ejegwu na Kofa Mmata Kano like that. Ha menwo ya ha ya ejenwu njukwu ọzọ ha ya ejenwu na Kofa Adobayaro dị na Kano they desecrate ya like that. So to tell you that these people knows what they are doing. Ha nara abata obodo gị were mma bịa gbuwe gị. They will first of all desecrate what you value before ha bịa for your life. That is how they operate. Ịma na na-ekwu ụfọdụ ogu na adịghị m ntị mana nsogbu adịrọ. Thank you for watching. Ị na-enecha gosi ndị bon ka ọ dị.